na-ekwu ekwu a na-eme eme obi eziga zipụga anyị ka anyị jee ọlụ mkpocha na nzacha maka ife esi tụọ anyị n'obodo a bụ Iselukwu anyị jee ekpocha yọcha kọọ aha anyị jesikwa ba ha ga unu ga-afụ ka esi je na alụ Yeah, we are those boys. Hey, this one. Who was Baha? You do all those things to the man. Yeah, you were come out and out but the Pope is now. From here. Oh, you make him see. Oh, your kitty. Go back to your kitty. You know, all the issues she's not quick. You are in trouble. I am a police, the municipal palace. No, come now. Don't talk. Yeah? Thank you. Look which one. How's the commander in chief? Come and say the piano. Yeah, that man. What's wrong? One yarn. Actually, ndị isi ya bụ ndị ame Iselukwu na ndị gọọmenti ndị isi ya anyị masị na achọ ka ọgwụ ọbụla Iselukwu anyị be achọ na ndị dibịa ọbụla Iselukwu be ife ọbụla wa ga-alụ ọrụ wa ga-ekpoli ife ndị a ncha ịsa moto Ya kpọpụ ha mewe ife ndị a n'asa announcement 2 times we have one announcement. One announcement is say where the motor announce one so kwapo haife kwapo ife ndia one chance you know oye le kwapo you talking about don't stop don't come on keep that come on Apo ino na ebu kai la gegu be
onye na-edile anya ọrụ anya bịa ọ bụ na ife eze ndị Yoruba kwa picture ndị mmadụ bụ ndị adịbe ma ndị nwụrụ ma ndị dị ndụ kịka wa alụ be achọrọ kịka picture ndị mmadụ alụ na shrine kịka picture ndị mmadụ alụ be o nwere onye mmadụ kịka picture ndị mmadụ alụ be ka ya ajụ Because this man, I never see any no sisi. After like 1 week, 7 days, na-ekpoti ife mma just kpoti aka akwa Yes. Check up here. Wait. One after the other. Agụji Igbo 1 Oliwesa Mmazi nwa nke akọ na inene 7 minutes to 4. all right ya bụ ọlụ tate end ganu anyị lụ nke ọma Yes. yes Anyị nwe ashimeta. yes Ma ndị eze nwanyị ma ndị dibịa si na wabụ dibịa na-emelụsi obodo ndị ebusi ndị mmadụ anyị atụghị awa ma ndị elesi spiritual material anyị atụghị awa anyị nwere ezi ndị anyị nwere. na Chukwu daalụ so onwe ife iche ikwu na gbasara ndị eri ọnụwa online si na ọbụ nwaanyị ga-eji na-epost riri ife online onwe ife inwe ịgwa ndị dị n'ọfụ Anyị epost online ma ndị ọzọ gwa ma n'ezie ma ọwa gbapụ ife chọbụ ma ọ kwapụ n'obodo so ndị ọzọ fụa n'ọfụ wakwapụ n'obodo mana ndị ekwu ọnụ wa bụ ọfụ ọ ma kwụsị anyị lụ ọrụ anyị anyị ga-adị alụ obi zi anyị ada onwe ife ga-eme anyị onye ma ọ bụ na onye ise ya anụ ya bụrụ ife ome ya bụrụ esi obodo were zụrụ ya isi bịa na inwe na di na ya practice n'ise bụrụ ife ya eme bụrụ na si obodo unu di ya alụgwọ ụlọ n'ise kọda anyị na-enwe ya alụgwọ ụlọ n'ise na yu na-adị ibi bụrụ mmụọ si obodo unu kwatu na n'ise iyo nke bụ second time anyị eme nke anyị si jesigbo ndị ọzọ nke anyị sizie anyị with the backing of the local government council ka anyị jeba ha be today na nwunye bịa ọ bụ mkpuchi mee ọkụmahụ anything na ọkụmahụ we are removing it today. Then she will stop her practice here. Obna of the Onasibewe or you practice here or only client or do we so good or you meme a follow. Manani say I have chosen that. That's our mission here. Is it only the women or not only the women, everybody. What of other strangers able native? How I wish the video on Kanye James is viral now. It's on the internet. Kokboho, Kokeo. I'm not sick. Kike, Kokboho. In Noise local, excuse me. In Noise local since January to February. No, I'm not missing one January.
Madam, stand up. When Abraham? Abraham on March. Abraham March. The announcement is a local member. It's a local announcement. Igbo is a wine. That means Igbo is a wine. Igbo divya. Here practicing is say, Okboho or okay. As long as Igbo no say, quality they are low when you say. Okay, so we have started. We started 2 days ago. So the second phase kind of. So popular use of kind of. Hello? Mama. Come here. Slippers here, but here, I don't like it. Please. Madam, I go now. Why am I Eze Libya. Bueno, Apa. No problem. We are removing everything here. No, because you just want to move it. You stay past me because you just want to move it. You put me because you want my yoga. You put. Let's get explication in here. Very long. Yes. Elili ndi adibel. Ona ni ewu engulo kale tabi. Mbako ni. Ona ni. Para yo kukulo. Babu ndio na kwani mekuwa no popo. Como se llama essa nata? Como se llama? Ele vai falar. Olha na caixa mundo, olha. You can listen, boss. They might not tell you truth. Yes. I want to tell you people truth. Yes. Anybody that did not come here and tell you this is what is going to happen. Anything. Everything down, all this will happen there. Unless someone will video go to be. Budama is Budama. Budama. Everything is going. You just come on, you come